Ọha Eze Igbo mụrụ nze m ọzọ abịakwa m ọzọ ka m si abịa ọzọ mana nwanne unu nwoke bụ onye ozi ka m bụ na m abịakwana ka m wetara unu ezigbote ozi ya dị oke mkpa maka na after much deliberation and much talk and more everything, onye nje Jizọs na nwa ya nwaanyị apụtago ka ha mee vidio wee gosi ụwa na ha ka nọkwa ya. Maka ndị na-asị onye nje Jizọs nwunye gị mee nke a, nwunye gị ahapụna gị na ịhapụna nwunye gị, onye Jizọs ka ebe nwunye gị nọ. Maka onye bido kada video trend bụ nwanne nwoke a na-akpọ Igwe Credo. Ya nwe kada video wee bido trend o wee mechi ihe niile o kwuchara adị n'aka maka mụ ejiri ike a jump into trend na jụọ m ike a conclude nsị ka m na-enyo ka nyekere jam video abalị na-abụ m ịtọ ka maka na onye eji Jizọs ya respond is that I will not know what to say. Maka na iwele igwe ka o si dị gị tinye anya na ezinụlọ mmadụ inwe nsogbu maka na di na nwunye ya ha gwa nwaanyị isi agwa na di ya ịma ngwa dị isi agwa na nwaanyị maka ofu mbọsị ha na-abụghị anọkwa ebe ha na-anọ ha ekwu ka o si dịla ha ngwa asịsị ha asị akọ n'ala ha abụrụzi ya onye ụta. Mana achọrọ m kwu nnene ihe ndụmọdụ nwunye onye eje Jizọs nke ji pino wee mmalụ na-ekwusị na onye ọbụla ihe di ya na-eme na-ewute ya kaba arụ wepụ anya n'ihe dịka ọnụ ya na di ya na ya na di have come to stay na ha na-agbawogo ji na mmanụ inseparable na ha na-abụgwo na akị na ụkwa n'ọka ha na-abụsi wee dị owerezi opochida wee na-asị na nwunye ka mụrụ ejima nọ na ọnwa anụnwa na-abịanụ ọnwa nke ọzọ na-abịanụ ka nwa ya eme ofu ahụ o ji wee mụchi ejima. So biko unu nyere m aka ka unu subscribe na channel anyị gbe notification gị unu like na-enweta notification. But before then now, the video Onye Eze Jizọs anyị na-anachi ya taa ọzọ. Ihe mbịa ịgwa some people maka ndị na-ekwu maka di m maka ọrụ ọ na-alụ. Ọ bụ na ihe ọ na-alụ ịlaikili ihe ọ na-alụ, biko unu ka m na-ayọ unu wepụ anya n'ihe ọbụla bụ ọlụ ya. Onye ihe ọ na-eme na-amasịlọ ya dịka m si ekwu ihe na-ekwu maka ndị na-ekwu maka ọlụ di m na-alụ, yes, ndị na-alaikilọ ihe ọbụla ọ na-eme, biko ije ebe ọzọ. Na ndị like di m ka na-abịa, yes, ije ebe ọzọ. So ị na-ekwu maka ọlụ ọ na-arụ, ị na-ekwu tie n'azụ maọbụ na-asị na ihe ọbụla ọ na-eme bụ fake, biko ị gaa ebe ọzọ jee lụọ ọlụ, ije ebe ọzọ ije lụọ ọlụ. So so ndị fans anyị ka unu mekwanụ ka ihe si agala unu, ihe na-agakwa nke ọma. Ndị biznes unu na-agakwara unu nke ọma. Ana m achọ ka m kene unu ekele. Ihe ọzọ nchọkwa ịgwa unu bụ birthday ụmụ ejima na-abịa n'ọganihu, na-abịa na November 3rd. Okay. Na na-emelu ụmụ ejima birthday celebration na third week November, their 1 year birthday. So and I invite everybody, all our fans, and I invite you. Save one date, so na third Wednesday in November. Third Wednesday in third week. That is third Wednesday in November. And maybe all of you invite.
The date is na third Wednesday in November, yeah. Third week of November, the Wednesday in here, all was young birthday Omujima. Yes, I know that November 3rd, the Bombosian Wofa. And I'm third Wednesday of November. That is third Wednesday of November. Birthday Umujima. That's Wednesday. Third Wednesday of November. That is third Wednesday of November now. How dare you? How dare you? That's third Wednesday of November. That's what she meant. Mana pinopina buru onye okwu. Pinopina buru onye okwu okwu ara ekwere ya ekwu. Mana ọ na art kwa. Say kele olu eke. Because third week of November, third Wednesday of November, ga-abụ 1 year of my Onyinye Chukwu and Onye Buchi, Daniel and Roselyn Onye Eze. Okay, please join us that third Wednesday, please. Yeah, third week, please. This coming month, join us. I cannot do easy. Ejima do easy. Even a mother is. Join us and God will bless you. Pino keneno the fancy keneno. Okay, let me give you date. Yes, it's true. Let me give you date. Just talk to them. That will be 15th of November. 15th of November. That will be 15th of November. 15th of November. Because Ọha Eze bịa nọnyela anyị 15th of November a ga-egwupụta ụmụ ejima ọ ga-adịkwa n'egwu mana ekele ọrụ eke na ọ dịrị izi my fans and family ma ndị ilo m ma ndị ụtọ m bịawa n'ụbọchị ya ọ ga-adịkwa n'egwu. Ekele m Igbo niile na-asị na ọbụla bidoro ncha vidiyo anyị biko kenela anyị ka na sọskraịbụ kwa na chanel anyị maka na onye Jizọs na nwunye ha ekwetagosi na ha na-abụbụ ji na mmanụ akị na ụkwa inseparable yotago otu aka na odu ọhụụ ọhịa na-abụ nọọ ka nna asị biko bifo ị na-etinye aka n'ihe bụ na gbasara ezinụlọ di na nwunye mala ka isi ekwu okwu na ya especially ndị anụ nwa ya pụta maka igwe kredo bụ ụzọ ọrụ nge wadatin si onye Jizọs ka maka pinopino ka ebe pinopino nọ ka ebe onye nke nọ gịnị mee mana anyị ha apụta na-agwa nwoke ka o esi wee chebie ihe onye ọbụla afọ owelu maka according to Onye Eze ọ sị na nwunye ya bụrụ onye okwu unu watch how the girl was struggling with the camera mgbe ọ na-eme the video na mana the girl bụkwa shy type bụrụkwa onye na-adịghị used to ibe na-egosi onwe na social media because Onye Jizọs never allowed that because ka onye chiwecho edozi bịa ka o esi wedị maka na ihe onye si ka akpọba nkịtị ya ka ya akpụ ya kenekwa m Igbo niile na-asị na ka nwere mgbe ọzọ ụmụnna